It's the cars on the beats loading. Mgbe m ruru n'igwe, aka m ahụ onye nzọpụta. Hey! M ga-ekene ya n'ihe o mere. O ziri m ụzọ ndụ wee gbapụta m na njọ. E mma mma Jizọs, onye ebere, m gasị ya anyị ya. M na-enye ya 1000 Ghana cedis, na-enye aka 1000 Ghana cedis. Aka onye ọbụla ga-etere fada nwa n'ụbọchị a ga-eteta ọmụmụ ihe akpakọ na ihe enwenwe n'aha Jizọs. Ee, mmụọ na support ya with 700 Ghana cedis cash. All right, thank you so very much. Onye Ababa nna 700, God bless you. Biko, that was the most time Egwodike 700 Ghana cedis cash. God bless you. Ojo Mojo 300 Ghana cedis. Mụa bụ Akudo ji the sum of 300 Ghana cedis na support. Mr. Lawrence Obi, 150 Ghana cedis. Thank you. Aka God, eji m the sum of 300 na-asị nwa bịara ụwa gaa n'ihu. All right, thank you so very much. Nwa wo okwu zuru ụbọchị n'otu ụbọchị ụkwụ eji asị ma 500 Ghana cedis were support. Eji 400 Ghana cedis. Na-asị ka asị ka The members of Binodia Friends and the bigger brother, eji m 300 Ghana cedis wee nye nne father. Ọ nyere sum of 300. Ifeanyị nwa ambassador 150. Biko nagidebe na ụnụ mana ọ mara egwu. Until my mother called me. So they didn't go there. I'm a the son of 700 Ghana cedis without support. Eji m 300 Ghana cedis as support my grandma. Our brother Money Stop Nonsense. Ọ ga-egbu osi n'aka. Ọ ga 400 Ghana cedis. Na support. In that case, biko onye ọbụla bụ onye New York n'ebe a, ọ na-ekwu okwu ka anyị nye unu ebe ọ chọrọ. Ogologo ọkwa n'ụlọ ụka mgbede eji m sum of 300 cedis lata. God bless you. One family. Biko, mụwa bụ Maazị Akankara Isi isi wa na Ghana, eji m sum of 200 Ghana cedis na support. Maazị Eliselesi 200. Okay. Emeka Nnabude, Emeka Nnewi 150. All right, God bless you. Ada- Mụ na onwe m eji m 500 Ghana cedis na support my brother. Biko, a na-akụkọ aka. Yeah, Ọhaneze ndị ọma na-ege ntị, my listeners and viewers. We have an handsome man in front of us. Anyị amaghị onye ọwụ, ka anyị mata. Nna ikwu, ndewo. Biko mee ka ọhaneze ele gị anya mara aha gị. Ọmụ bụ enyi Siro, enyi Siro one. Biko, na nkenke, anyị fụrụ ka pada edo edo si wee ju arụ niile nzu nzu. Nwere ike ịgwa anyị ebe anyị nọ ya na ihe na-eme ebe a n'abalị a? Okay, ebe anyị nọ bụ n'obi ndị anyị ma bụ grand. Ọmụ a bụ n'ụbọchị taa n'ihi ọfụ Chineke wetara n'ezinụlọ m wee kpọkọọ ọdịka mmadụ wee sị ka ha bịa soro m wee kelee Chineke bụ itepe ọda mma n'ụbọchị taa, maka na a sị na anyị kọọ mamịrị ọgbọ ọfụfụ. Taa ka ọ dị. Ọya maka ha ji ebe zukọ n'ụbọchị taa. Ị na-anya ọfụma na ahụ, ị ga-afụ na akwụkwọ ọda wụkwasịkwara m n'ahụ. Taa ka ọ dị. Na-agụ ezigbo ọdụ. Eke ka obi si dị gị gbasara emume a n'ụbọchị taa? Ee, obi bụ m sọ aṅụrị n'ihi na ịnebe n'ihu m anya, ịfụ na ihu m gbasapụrụ agbasapụ, maka onwe onye mere ihe ọma obi ama dị mma. Otu a ka ọ dị. So So obi bụ m sọ aṅụrị aṅụrị n'ihi na akpọrọ m oku, aza m oku. Obi wee bụrụ m aṅụrị. Chineke zara ekpere mkpere. So ọ pụtara ife. So obi bụ m aṅụrị. Ngwa, begoro Chineke ofu ihe maka nke a. Do one thing for God. God, Olúwa. Amen. Amen.